ebe anụ bụ agwụ, particles of agwụ supernatural force or being. Ihe a bụ ngwongwo na ngwongwo agwụ ji were arụ ọrụ, ma udene, ma mbe, ma nzu, ma okwute agwụ, ma opu agwụ na-egbu, ma iko agwụ ji aṅụ mmanya, ma nne nwaanyị agwụ, ma nne nwoke agwụ, ma ọfọ agwụ, fancha niile dị ebe a, ma okuku agwụ, ma isi enwe agwụ, ihe niile bụ ngwongwo na ngwongwo agwụ ji were eme gịnị arụ ọrụ. Dịka egwu na mbụ sunu na agwụ ambivalent spirit, na sometimes ọ na-adịwa destructive, ya na-emebi ihe, sometimes ọ dị constructive. Ọ bụrụ na ọ dị destructive, emeghị gịnị, emenya appease by offering sacrifices. Then nke anụnwa bụ Igbo cult object. Ọ bụrụ present time, ọ bụrụ just like present time ọ na-awa abịa sị na onye a nọ secret society, ogboni this and that. In the past, ndị Igbo na-initiate themselves into various cults. Enwere iru cult of the face. Enwere ufo cult of fame. Enwere ilo na nkwu cult. Enwere ụmụ ọkụ cult of wealth. Then enwere cult of defeat. Ya nje ịpụ ije. Ihe na-awụcha ihe na-abacha n'otu ha na-abagasị in the past ka ha wee nweta certain things do good for themselves. Wow. Ka bụ ụmụ ichi eji egbu ichi n'oge gboo, ka bụ mkpụ ụtaba. Maka n'oge gboo ndị be na-akpụ ụtaba dị nne. Kịta azụ siga ka a na-ese, mana mgbe gboo ụtaba ka eji mara ndị gboo. Then nke a bụ wooden replica of an Iri man in the past. Mgbe a na-awa ọgọdọ ọgbụgba with an ankle rope ọgba n'ụkwụ atalị, with ichi marks dị ya n'iru, o wee gbu ya aka n'agba. Oge ndị ọcha bata wee na-destroy the culture of Igbo people, so ọ dịrọ happy. That's why eji wee carve ọnya nke o tiri aka n'agba wee na-eche ihe a ga-eme these people. That was as from 1850 to 1910. Wow. Nne mma masquerade